Akụkọ ụwa na njikọta mgbasa ozi ABS. Ebolachi n'akụkọ ụwa nke ụtụtụ taa bụ Tuesday abalị nke ise n'ime ọnwa Mee afọ 2026. Ahịa na-azụ taa bụ Orie na mbụgere isiokwu ga-eme akụkọ ị ga-anụ. Gọọmenti Anambra Steeti ga-eguzobe teknụzụ ọgbara ọfụ a ga-eji wee na-enyocha ndị ọrụ anaghị abịa ọrụ n'usoro ọrụ oyibo steeti a. Ọgbọnta nkwado etiti Ihiala akwadogo Dr. Agbodike maka ịnọchite ha nke ugboro abụọ na nhọpụta izugbo nke afọ 2027. Ala Naịjirịa akpọtụrụgo onye nnọchite anya mba South Africa ka ọ bịa nzukọ dị oke mkpa gbasara mwakpo a na-awakpo ndị mba ọzọ na mba ahụ. Na mba ofesi, gọvanọ nke Sinaloa na Mexico agbaala alụkwaghịm matakwa na onye apụtakwa n'elu ụbọchị Mọnde akwụsịgo na Anambra Steeti maka na gọvanọ Chukwuma Soludo ewechitego n'ozu oke ihe ga n'anya n'ọnọdụ nke obodo nke akụnụba nakwa mmụta site na ya bụ ntụkwasị obi ọfụ n'udo tọrọ atọ. Anambra Steeti a na-achịkwago ọzọ n'ụzọ nke aganiru. Sonye n'ezigbo akụkọ a. Ọkọ akụkọ bụ Ifeọma Akife gere akụkọ anyị ka ọha n'uju. Gọọmenti Anambra Steeti ga-ewebata teknụzụ ọgbara ọfụ bụ nke ọ ga-eji wee na-enyocha ndị ọrụ oyibo na-agba ọnyụpa n'etu ha si abịa ọrụ ha na ndị anaghị abịa n'oge ma ndị na-abụ ha kwesịrị ịnọ ọrụ ha agaghị anọ n'ihu ọrụ ha. Gọvanọ Chukwuma Soludo kwupụtara nke a n'oge Dr. Alex Ekwueme Square dị n'Awka n'oge mmemme ụbọchị ndị ọrụ nke afọ a. Gọvanọ Soludo kwarara na ọtụtụ ndị ọrụ na Anambra Steeti bụ ndị anaghị anọ n'ihu ọrụ ha maọbụ ha anaghị abịa ọrụ n'oge ma kpọkuzie ndị ndu otu jikọrọ ndị ọrụ na Anambra Steeti ka ha nye aka wee fụ na a haziri ya bụ ihe site na ịkwụsị ya bụ ajọ ọnọdụ na inyere gọọmenti aka. O chetara ihe nya hụrụ mgbe nya jere na isi ụlọ ọrụ ndị ọrụ oyibo steeti a n'oge nya zitere naanị ndị ọrụ one na one ka ọ kụchagoro ori elekere iri nke ụtụtụ gbakwunye na ndị ọrụ na Anambra Steeti bụ ndị a na-akwụ ụgwọ ha n'ozu oke kamgbe afọ ise dịka ha na-arụ ọrụ naanị pasentị 80 n'ihi onye apụtakwa n'elu ụbọchị Mọnde ma gosipụta nkwenye o nwere na ha ga-agbanwe ya bụ akparamagwa. Gọvanọ Soludo chetara ndị ọrụ na n'oge ya rigoro n'ọkwa ọrụ na ya kwụchapụrụ ego ntị na ana dịgasị iche iche eji ndị nagoro ezumike nka n'ebe dị iche iche ma bụrụ onye gagodoro n'iru ịkwụ ha ya bụ ego ntị na ana n'ihi na onweghị onye ọbụla rụrụ steeti ọrụ ihe karịrị afọ 30 a ga-ahapụ ka ọ na-atụ ụdị ahụhụ dị otu ahụ. Gọvanọ Chukwuma Soludo ekwugo na ya ekwu agba nke abụọ nke ụgwọ eji ndị lụbụrụ ọrụ n'ụlọ ọrụ Anambra State Water Corporation n'oge gara aga ga-amalite mgbe na-agaghị ete aka. Gọvanọ mere ka amata nke a na mmemme ụbọchị ndị ọrụ nke afọ 2026 bụ nke mere n'ogige Dr. Alex Ekwueme Square dị n'Awka. Onye ọrụ anyị bụ Ngozi Obileri bịa ji akụkọ a wee bịa n'uju. Nkwado etiti Ihiala ejirigo otu olu na otu obi wee kwado Dr. Pascal Agbodike bụ onye na-anọchite anya ọgbọnta nkwado ha n'alaka nnọchite etiti maka ịnọchite ha nke ugboro abụọ. Onye ọrụ anyị bụ Chukwuemeka Modelem gara n'ebe ha mere ya bụ nkwado ha wee kwupụta ya n'uju. Bụ ndị ọgbọnta nkwado Ihiala Federal Constituency ndị kwuru okwu site na ọnụ ndị ndu ha kọwapụtara na ha na-enye Maazị Agbodike nkwado ka ọ ga-anọchite anya ha n'ụlọ omeiwu ala anyị nke ugboro abụọ n'ihi na o meela nke ọma na nke ọ rụburu arụ. Mgbe ọ na-ekele ndị ọgbọnta nkwado Ihiala Federal Constituency, onye isi oche okpuru ọchịchị kansụl Ihiala bụ Maazị Anayo Ọjịakọ kelere ha maka ya bụ nkwado ha nyere Maazị Agbodike. O kelekwazịrị Maazị Agbodike maka ezigbo ọrụ ọ rụrụ na ya bụ ọgbọnta nkwado ma yọkwa Chineke ka ọzọ ya ekpere ya. N'aka nke ya, Maazị Agbodike kwupụtara ọtụtụ ọrụ ọma niile ọ rụrụ na ya bụ ọgbọnta nkwado
Ihiala Federal Constituency n'afọ atọ gagoro aga ọ nọchitere anya ha nke o menwuru site n'enyemaka aka na-achị steeti a ọ bụ ọka nkụzi Chukwuma Soludo nyere ya. O kelekwaziri aka na-achị steeti a maka mbọ ọ gbara iji hụ na enyere ndị na-atọ mmadụ ma na-ezukwazi oshi na ya bụ ọgbọnta nkwado ọsọ ụkwụ eru ala site n'iwebata udo nakwazi azụmahịa nke bidokwaziri ugbu a na-agazi n'ihu n'ebe ahụ. Maazị Agbodike nọkwaziri na ya bụ mmemme bunye eze ọdịnala nke Ọsụmoghu ụgbọala a ga-eji were na-achụ ndị ohi ebe ahụ iji hụ na ndị mmadụ ga-ejikwazi anya ha abụọ wee na-arahụ ụra birikwazi ebe ahụ n'udo na-arụkwazi ọrụ dịka ọ dị ugbu a. N'okwu nke ha, onye isi oche otu apụga na okpuru kansụl Ihiala bụ Maazị Chijioke Okoye nakwazi ofu onye so na-akwalite ya bụ otu n'ebe ahụ bụ Maazị Chimezie Nwankwọ na ọtụtụ ndị ọzọ nyekwaziri Maazị Agbodike nkwado ha n'ihe gbasara ebumnobi ya ịnọchite anya ya bụ ọgbọnta nkwado nke abụọ n'ụlọ nzukọ omeiwu nke obodo anyị. Na Ihiala, abụ m Chukwuemeka Maọdịlị. Daalụ Chukwuemeka. Ala Naịjirịa akpọgo onye nnọchite anya mba South Africa na ala Naịjirịa ka ọ bịa nzukọ dị oke mkpa gbasara mwakpo nakwa ugbo a na-egbu ndị mmadụ si mba Afrịka ndị ọzọ na ebe mba South Africa. Ala Naịjirịa nọrọ na ebe nzukọ wee mee ka amata gbasara ihe dịgasị iche iche megoro na South Africa ma mee ka amata na nke a nwere ike ịmụ ajọ aka nye mmetụta dị n'etiti obodo abụọ anụnwa. Ya bụ nzukọ bụ nke ga-agbado anya na ya bụ akpọ ganagana emere na nso nso anụnwa bụ nke esekọtakwara na onyonyo ya gbasara mmegide a na-emegide ụmụafọ Naịjirịa nakwa mwakpo a na-awakpo ọnọdụ achụmnta ego ha. N'otu aka ahụ, ụmụafọ Naịjirịa abụọ nakwa ndị Ethiopia anọ bụ ndị e gburu na nso nso a n'izuụka ndị gara aga dị ka ụlọ mgbasa ozi si wee kọọ, ebe e nwere ọtụtụ mwakpo a na-awakpo ndị mba Afrịka ndị ọzọ nọ na South Africa. Dịka mba kachasị wee nwee ụlọ mmepụta ngwaahịa n'Afrịka, ndị mmadụ si na mpaghara Afrịka ndị ọzọ na-aga njem wee na-abanye South Africa ka ha wee chọọ ọrụ. Onye isi ala mba South Africa bụ Cyril Ramaphosa katọrọ ya bụ mwakpo mana ọ dọrọ ndị ofesi nọ na mba ahụ aka na ntị ka ha na-asọpụrụ iwu na-achị obodo ahụ. Gọvanọ nke Sinaloa steeti na Mexico agbaala alụkwaghịm ntakịrị oge ka ọ gachara abalị ole na ole eji wee na-amụ ya ikpe site n'aka ọchịchị mba United States dịka ha na-ebu ya ebubo na ọ na-etinye aka n'ihe gbasara ịtụ mgbere ọgwụ ike ma bụrụ nke e kwuru na o nwere ike itetọ mmekọrịta dị n'etiti mba abụọ ahụ. Na nkenke onyonyo bụ nke o zipụrụ ụbọchị Fraịde n'oge uhuruchi, Ruben Rocha Moya nọkwara ọzọ wee gọọ agụgọ gọọ aka na ụkwụ ya si na onwe ihe ọjọọ ọbụla ya mere, kama ọ sịrị na ya na-ewere ezumike nwa nkenke oge ka ya wee gaa gọrọ ọnụ ya gbasara ya bụ ebubo nke mba United States na-ebo ya na ya na-etinye aka n'ịtụ mgbere na ịṅụ ọgwụ ike. Ya bụ ebubo bụ nke ekwupụtara site n'aka ndị na-ekpe ya ikpe na US na mmalite izu ụka, bụ nke a nọ wee na-ekwu na Rocha Moya nakwa mmadụ 9 ndị ọzọ so na ndị ọrụ ya bụ ndị na-akwado ndị Sinaloa Drug Cartel na etu ha si wee na-atụ mgbere ọgwụ ike n'iji wee gbanwee nkwado nke ndọrọndọrọ nakwa na-enye ha ngarị. Ya bụ nkwado gụnyere ndị otu bụ ndị kajara akaja na ya bụ cartel bụ ndị na-atọrọ mmadụ ma bụrụkwa ndị a na-eji eji amaja ndị na-agba gọọmenti gbana nhọpụta nke afọ 2021 ma bụrụkwa ndị gara buru akwụkwọ eji wee tụ vootu maka ndị niile na-azọ ya bụ ọkwa megide Rocha Moya bụ nke ọ na-agụ aka n'ụkwụ ya. Rocha Moya bụ onye otu Progressive Morena Party nke onye isi ala mba bụ Claudia Sheinbaum. Akụkọ maka egwuregwu. Onye kaptịn ọfụ nke Ikeja Golf Club bụ Segun Odunuga ekwego nkwa na anyị ga-eme ya bụ egwuregwu golf nke ndị otu klọb ahụ ka ọ bụrụ nke ga-ejupụta n'ihe aṅụrị site na mmalite wee ruo na ngwụcha afọ iji wee fụ na ndị otu niile na-abanye na ya bụ egwuregwu golf bụ ndị ga-enwenwe ike ịnụso ya na ya bụ egwuregwu n'oge ọbụla otu ọbụla ihu igwe si na wee dị. Odunuga, onye ahọpụtara ya na ndị isi otu kọmitii ndị ọzọ na ọnwa gara aga, mere ka amata nke a n'oge ọ na-eme ka amata gbasara atụmatụ ọrụ ya nke afọ 2026 ga-amụpụta afọ 2027 na egwuregwu golf.
n'oge ọ na-akọwa ihe dịgasị iche iche ya ga-emepụta n'oge okwu nnabata ya na Clubhouse na Ikeja. O mere ka amata na ya gbọtara ọgọdọ nye ịtụgharị ya bụ klọb ka ọ bụrụ otu n'ime otu klọb gọlf kachasị wee pụta ihe kachasị eme ọfụma n'ala Naịjirịa, Afrịka nakwa na mba ndị ọzọ. Cheta na ị nwere ike isonyere anyị na ABS n'akụkọ nakwa ihe mmemme ndị ọzọ anyị na-eme ebe ọ bụ na anyị nọ n'ụwa site n'ịbanye na webụsaịtị anyị na www.absradiotelevision.com. sonye na YouTube channel anyị na ABS Radio Television, sonye na social media handles anyị na ABS Radio Television na Facebook nakwa ABS Radio TV na Instagram na X. Gị nwekwazịa isiokwu mere akụkọ anyị ji wee malite. Gọọmenti Anambra Steeti ga-eguzobe teknụzụ ọgbara ọfụ a ga-eji wee na-achọpụta ndị ọrụ na-ajụ ụjọ ọrụ nakwa ndị anaghị abịa n'oge. Ọgbọnta nkwado etiti Ihiala akwadogo Dr. Agbodike maka ịnọchite ha nke ugboro abụọ na nhọpụta ga-eme n'afọ 2027. Ala Naịjirịa akpọgo onye nnọchite anya mba South Africa ka ọ bịa Zoko ka ha wee nwee nzukọ gbasara ya bụ mwakpo a na-amakpo ndị mba ndị ọzọ nọ na South Africa ma mee ka amata na nke a nwere ike ịma aka nye mmekọrịta dị n'etiti mba abụọ ahụ. Na mba ofesi ka anyị kọkwara gị na gọvanọ nke Sinaloa steeti na Mexico agbaala alụkwaghịm. Onye apụtakwa n'ere ụbọchị Mọnde akwụsịgo na Anambra steeti maka na gọvanọ Anambra steeti bụ gọvanọ Chukwuma Soludo eweghachitego n'ozuzu oke ihe ga n'anya n'ọnọdụ nke obodo nke akụnụba nakwa mmụta site na ebe ntụkwasị obi ọfụ n'udo tọrọ atọ. Anambra steeti a na-achịkwa ọga ọzọ n'ụzọ nke aga n'iru. Sonye n'ezigbo akụkọ a n'ebe a ka akụkọ ụwa kọrọ n'ụtụtụ a na ndị chikwabara akụkọ ụwa mụ onwe m bụ Ifeọma Akife na-agọrọ gị ọfọ ogologo ndụ na arụ isi ike ka ọ dị.